ndụba anyị ndị emelụ o nwere ụdị mkparị ụmụazị menyezi okenye ha ịmakwala mkparị na agwa ọ wụrụla ọla moto ka ị chọrọ ịba ka ụkashi ka ịrịba nwata bịa hala ozi gachi elu isi ọchị ụbaba n'ime ụmụazị ya maghazi ihe mwe inye okenye nsọpụrụ mana nwata ọbụla menye okenye nsọpụrụ na-enwe ngọzi ka nwata mmechi hụrụ ụmụazị ihe ụmụaka ha bịa itukwuru ha okenye akwụrụ ọtọ ha etukwuru ala ịhụ ya onwere ka o si efe ili a na achọ mmụọ m lasị m ka nshi ndị nne parents ma nna ka anyị ka bido aka elu isi kụzi agbara ụmụazị ka esi enye okenye nsọpụrụ maka na enye okenye nsọpụrụ na-ewetakwa ụmụ ike la amụchi ha la ihe ụmụ ihe ọwụ ndị anyị mepụta eke nji okenye ịhụkwa nwata mma asa okenye okwu ee Adakụ Adamma